squares the ball. Nigeria are right back in it. Nnadozie Chiamaka, my best goalkeeper. Ejim that girl egwu. Unfe akita, I feel like down for this market. If we only made in Nigeria 2-0 na. I met Jacob Enugu. I really Hana. Na kewe. I did na kene me na. Astangi kewe. Ke club in support. Like in the whole general world, Barcelona now. Barcelona. Where Nigerian club in support? Nigerian club, let's we're talking about Rangers, Enugu State, Otago. Ikiri Asampia di netiti in Nigeria na Morocco. Yeah, I watch here now. We watch them now. Yeah, got the job on Basara Hanega Zatamia. Just I don't know the name of the players much. I'm not a player. Those girls, so you just you can watch. Too much. For the players, Akwa nka nchọkwara ijugi iwe ya kpọtara ụmụ mmadụ atọ n'ime ndị gba bọọlụ ndị Igbo. Ndị Igbo. Hey, what a problem dị na. Mo for you we do you mafia cha. I'm here but just for fun can watch it boy na. Thank you. Can watch it but I make kiri afa. Unless mo mu okay fine. But as for the girls, I don't, you know. Gbambo na kiri afa ha. Thank you. Bikem kedu? Ọdịmma. Akwi ilere asọmpi dị n'etiti ndị Nigeria na ndị Morocco ụbọchị Saturday. Kedu ihe iwe ike ikwu maka asọmpi ahụ? Ihe nwere ike ikwu maka asọmpi ahụ bụ like na first half Evuzo na-emeri Nigeria 2-0 na go na 12th minute na 24th minute. So as Nigeria bụ na-ekiri the ball lose hope. Like net, hey, Nigeria mamere ball and ndị nọ na ọkwa na-asị Nigeria ga-emeri. Ọbata sekọ ana agbogbo di Nigeria ma half field. Nigeria wọta di ya na agba ebe. So after second half, ebata Okoronkwo, Esther Okoronkwo. Agbata PK Oyego. Murichi. Okoronkwo sends it the wrong way. Agba crossing. Agba square play, pass and shoot. Injivade. Trinity for her second, squares the ball. Nigeria are right back in it. Nke a gosi na isonyere nke ọma na ya bụ asọmpi egwuregwu bọọlụ. Ngwa ajụjụ nwere bụ Bikem, ị ga-akpọta nwaanyị atọ bụ ndị Igbo so gba bọọlụ ahụ? Gbakpọ ha. Okoronkwo. Ị na-akpọrọ afa ha n'isi. Esther Okoronkwo. Chiamaka Nnadozie. Amarom second. Njibade bụrụ n'oyi Igbo. Ịgbanere nke ọma Bikem. Daalụ o, ma mmanya ezizunu gị ego mana ịgbanere nke ọma. Nwabara nke aṅụọ mmiri o. Daalụ. Nna kedu? Ọdịmma. Ke club ị na-asọpọtụ? Liverpool. So ịmasị wu m kita dị na-asọpọtụ Rangers ma ọ bụ Kano Pillars ma ọ bụ Eyimba? Na-asọpọtụ kwa Rangers na. Ka ihe o ji bụrụ Liverpool ka ibu ụzọ wee kpọrọ m. O ji bụrụ Liverpool bụ ezi m ụzọ kpọrọ dị bụ Kano. Liverpool na abụ club they were organized. And then I found the off man. Say Nigeria to the African League. Corruption carry n'ime nepotism carry. See how that thing. But I didn't na African football and then na support Rangers. Up Rangers. If I go kwa ike. Akwa ikiri match anu adị n'etiti Nigeria na Morocco on Saturday. Yes, na ikiri me. Biko ngajụjụ na gbasara ya bụ bọọlụ. Drama ajụna. Ị ga-akpọta ụmụ nwaanyị atọ so gba bọọlụ ahụ bụ ndị Igbo? Ga-akpọta ya na. Gbakpọ ha. One bụ Esther Okoronkwo. Two bụ ihe ezue ka ihe ezue. Ihe ezue gịnị ka ọ na? Ị na-akpọrọ ya n'isi. Ama m ihe na na ama bote mma na ihe ezue. Amazi m nke ọzọ. Afọ wa na-aza. Nke atọ kwa. Alozie gị nke ọ na-aza. Ama m na alozie ka ọ na-aza. Alozie gịnị kwa nke ọ na-aza? Ego m fune ka na-ati ichete na. Ai mbe ya. Echefugo m sọsọ Esther Okoronkwo ka mma. Ute Alozian.
with ihe nke na okporo ya ọzọ ga-akpọwuru anyị afịa ọzọ. Ọ ya ọzọ na Ajibade nakwa ebe ahụ. Basị gị ndị bụ ndị Igbo. Oge n'ebe ahụ. Oke afọ na bọtọ bent. Nna dozie na-echego. Nna dozie gịnị ka ọ na-aza? Chiamaka nna dozie. Ọ bụ mmadụ na-abụ ọ fọziri ofu onye. Ọ fọrọ ofu onye ka ịkpọzuo ya. Na-echeta ozugbo na something alọzie aka nna eti na. Alọzie Michelle. Michelle alọzie. Ịgba ndị nna. Alọzie. Michelle alọzie. Daalụ. Ya bụ na manye ezunu gị ego nkwe gị na nkwa na n'afọ ka m ga-enye gị. Ịgbaziri onye anụ. Anụ m Latrice na ya try m na. A ga-eji etinye gị aka n'obi si gị daalụ. No problem. Guy kewe. ID kikosa dị. Ị na-agba bọọlụ. Nwekwa ebe na bọọlụ, ị ga-adịkwa Kekọ. ihe niile sie ike. So nwere ego dị. Ka hapụgodi Tinubu ka anyị kwuo maka ihe na-emegodi. Ke klọb ị na-asọpọtụ? Na-asọpọtụ bụ Chelsea. Anyị nwa bụ world champion. The Blues. For life. Hey, Aji. So you must support who like Nigerian clubs ma ọ bụ nke ọbụla nọ na Nigeria. Onye club na Nigeria ị na-asọpọtụ? Ike mere anyị amazi anyị na-eme na this country. And I da watch bọọlụ onanụ. Ọ bụla na-agba mbọ. Mana mụ awọchikwara awọchi. Anyị wọchiri nke Nigeria na Morocco. Awọchikwa nke Nigeria na Morocco. Nigeria try kwa. Ịma na ihe siri ike na this country. So isi ka nke anyị ji kwechirikwe. We never give up. We move on. Ụtago. Kwechiri. Ndị abụkwa ụzọ wee nye anyị ọkpa ịbụa. Anyị atakwa ọkpa ịbụa. So anyị nwa jisikwa ike asị Nigeria strong person anyị bụ na anyị magon anyị sawani ya Okolonkwo bukolo ụzọ gbakanye ya na 64 minutes. Anyị emerikwe ndị ahụ, anyị emerikwe ha o. Are about to pull off a massive turnaround. Okolonkwo's free kick swept. Nigeria have won the Women's Cup of Nations for a 10th time. Ha mechara ka anyị mechara ihe ha ka ọkpa Enugu. Anyị ri ha na ime otu ndị Rangers agba nke. Nwa biko kpọgodi m afa ụmụ nwaanyị atọ so wee gbaa bọọlụ. Ụmụ nwaanyị atọ so wee gbaa bọọlụ. Bụ ndị Igbo. Bụ ndị Igbo. Ama m Okolonkwo. Okolonkwo gị nke ọ na-aza? M ga-achọtakwa n'afọ ndị a niile mma ntete n'afọ ha ncha. Ama m Okolonkwo malụ Ebele makwala Ifeọma. Ọ mmadụ taa ka mma. Ebere gị nke ọ na-aza, Ifeọma gị nke ọ na-aza, Okolonkwo gị nke ọ na-afa ha ncha mmata afa ha ncha because mana nsị gị kpọ afa ndị nọ na Chelsea kịta ị ga-akpọrịrị m afa ha n'isi. Ị ma na anyị na-awọchi Chelsea mgbe ọbụla na ọhịa every week ka anyị na-awọchi ya. So nke a bụrụ ị ma na Nigeria anyị na-afụkwa akwa once ka a na-agbara ige anụ African Cup of Nations akwa once ka a na-agba ya. Mana ị kwesịrị ike ịmata n'afa ha ka ị wee na-asọpọtụ na ndị nke anyị. Ịmago mgbe agbanye bọọlụ enu ịma na-afụta ife ha ncha so ịma na-afụta azụ ha. Onye ga na-afụ bụ Ebele Ifeọma ụtago na anyị ịgbanere anyị amanyecha gị ego niile anyị ga-enye gị half of it. Imeela. Thank you. Congratulations. Thank you. Ụmụ na-awọchị bụ ikiri bọọlụ dị n'etiti Nigeria players ụmụ anyị bie na-ekiri ụmụ nwoke adịghị enwe time ikiri ha anyị wa na-ekiri ha. Female players bụ ụmụ nwaanyị na-ekiri ha, male players bụ ụmụ nwoke. Ngwa ị ga-akpọ uru m afa mmadụ atọ so gbaa Nigerian WAFCON na-agbacha kịta bụ ndị Igbo ụmụ nwaanyị atọ bụ ndị Igbo. Anyị nwere ụmụafọ Igbo na Chiamaka Nnadozie, Alọzie Michelle, Chioma Okafọ, Onyinye Jennifer Echengini. Ọ na-akpọkwa na-aga n'ihu ọ gbakarịkwara atọ. N'ime ha niile ka onye ga-abụ asị gị na ka edutere gị n'ime ndị a niile ịkpọ kịta ka onye ga-abụ edutere onye nke onye na-enwe mmasị ịhụ. Nnadozie Chiamaka, my favorite, my best goalkeeper. I love her. Nnadozie Chiamaka, favorite ya na bụkwa ọ sị na best goalkeeper ọkwa ya. I swear, Nnadozie Chiamaka, my best goalkeeper. Eji m dagele egwu mfe akịta I feel like down for this market. Ọ kwanere nke ọma ngwa na-ewere. You understand? Normally, thank you. Bịakwa echi biko bọọlụ ka m ji eme nri enweghị ọzọ nna.